n'ịgwa gị eziokwu ihe bụ the best news mere ndị Southeast bụ na direct cargo from China Canada's in Enugu State. Direct cargo from China Canada's in Enugu State. If I the best news ever. Mgbe m fụrụ nya bụ news, nsi na mma aba in details, kamal the benefits. Ọ bụ na ihe ha bụ ihe gbasara ndị Enugu alone. This will benefit the whole of Southeast. Ekene anyị wee na-aga alụ Governor Peter Mba. Maka na ihe a bụ afụfụ ndị Igbo na-ata eri mgbe. Otego ndị Igbo tabara afụfụ nke bụ na afịafa ebe ọ na-abata bụ na ọ bata na Lagos. Anyị wee chọzie moto ga-ebia from Lagos. Wee bunatala anya na Southeast. Mana nke a bụrụzi Southeast. Nke a bụzi from Guangzhou, China to Enugu Airport. This will benefit mostly ndị Anambra, ndị Nnewi na-atụ afịa, the whole of Southeast as well. Ọ bụrụzi ije Lagos. Nke a bụzi na ị ga-ejikwu aka gị jee bute ngwa afịa gị na Enugu. How many hours ka ọ ga-eteki? Anyị wee na-ekene gọvanọ ka o si wee nwee atụmatụ a icheta ụdị ihe dị otu a wee work on it. Nke bụ na ekwu na ọ ga-ebido this year ka ọ ga-ebido, not body next year, not this year ka ọ ga-ebido. Ihe a bụ a huge benefit. Development anyị chọọ, ụdị development anyị chọọ na Southeast. Maka na anyị nwere ihe. Ọ bụkwa na Southeast nwere ihe, Southeast nwere ihe. By now, anyị nwere ego nke bụ na Southeast kwesịrị ịbụ the most developed, the most advanced. Ọ ihe ọ kwesịrị ịbụ by now. A ga-eji Southeast na-ama atụ. Mana achọpụtara m na nsogbu anyị nwere in the past bụ some of the governors anyị nwere amala ọgụ ọlụ. Ha mara ihe bụ development. They know nothing about development. Ha bata ha na-play politics. How I wish na other governors ga-emulate ihe a Peter Mba na-eme. The kind of structure, ụdị ihe ọ na-alụ, qualities ọ na-alụ. How I wish they will learn from him. Hejinatia question paper si na mbiko. Keki isi welu ebe dị otu a. Nyeke na question paper ka anyị wele ya wee lụọ nke anyị. Ekwesị in years time, in 5 years time, otu a ifo Southeast ma mmazi ya. Negodu from China to Enugu. Ọ bụrụzi nke ịbịazi na-agbagharị na-achọ ngwa afịa gị. Because ihe akịta yefu ga-enye companies now ga-ebido bataba. Because logistic companies now nọ China ga-enwebezi branch na Enugu. Efu otu ya now. Now ọ ga-enyekwa nwanne gị nwoke nọ into logistics ọlụ. Enwe more jobs ọ ga-create kwa na Enugu. Nke bụkwa na ndị nọ Southeast ga-benefit kwa ya. Ọ ebe ihe anọ wee maa mma. Ihe bụ ụdị ya anyị chọrọ ị na-anụ. Ọ bụrụ iji be gị mee politics. No, na be man ihe nji wee baa n'ọchịchị abụ ka mba ya ka o wee benefit ndị Southeast. Anyị wee na-ekene Gọvanọ Peter Mba si ndị ọzọ mụta n'aka ya. Ekenekwa m unu.